Asina kabonye dino Neba fukoge sina potolano Magimwa palo na konye di Nibe famano Ibya nobodo nini no Enwelo ndidi njono Wenwekwe ndidi mano Mani ibya nobodo Ani nwelo ndidi mani Mwekwe ndidi njono Etonye semene nuwa Mwane muno sinachi Fancha wakala akano Etonye semene nuwa Mwane no sinachi no Fancha wakala akano Ine mema wane piko gabaniru no Wane no di mano Ifo mama ka ife melu made mano Ije Owadinta buze webofeno Ifo geli kona chu Owe lumbo lulu no venu Wane no utara no Owe bule wewe na biye no Maka achube butela nanu no Nobura achube butela lar no fenu Aga fusu zo si mutoku Wane no di chonu Kanyi mebe manu Wagezenu nti Unu fuka mubo nyizi ezi wejenu Mwenno na nibu Amarom na ndi ọma ka delito Maka nche na ndi ọma bụ na bụ Mwesi kambinie Ka nje sọgaliana Maka na onye njenje ka onye isi awọ ife ama Akụkọ ụwa mụ ka na kọnụ mụ nebiko genu ntinu Unu fukansi jenu Mwelutezie nitalo nwanne m Wee fondo amara m na fadụka Chief and Mrs. Fidelis Otuadema Ake kuchonwa pikane nwanne m n'iso bilinuo Iso n'onye jabanu Onye ọma m nwanne m n'ide m mmanụ Ezi nwa fosi ụkọbịanụ Ake kuchonwa one of football Executive Director and Chief Executive Universal Shopping Center na Padova Kedu makalon lo magi Ugodia Akamudinenu Ake buchonwa bodogu mwane nidi nuso Idimu mwanwo Onyo mame wane mo nidi mwanwo Onyo mame Ezi mwani bonyuma Ezi mwani duso Chief Osi Yomudinjo Okwoka ularu
nwanne m n'isobelinu iso na ndị ọma ọka wụlarụ one of Ụmụdịọka na Ọkanụ Dear Oscar Holdings, Director Igbo na Oscar Holdings Nigeria Limited anyị wee binye nwanne welo n'ebo tetenu ka anyị kene n'odo Nze Okoye Nnebo eze a na-egbulefi nwanne n'isobelinu nwanne n'Igbo eze a na-egbulefi one of Abagana n'ebo tete Director Onyx Foundation Limited unu bụ ndị ọma mee nwanne n'ụsọ nwanne n'unu dị mma nwanne n'unu dị ụsọ ndị ọma nwanne n'unu dị mma ndị ọma ọkwa ife bụ ka na-emerụ anyị ka na-ejekwe wee lute na be Dr. and Mrs. Prince Alom Ezedioha Mma one of Italy, Managing Director African Shopping Center na Padova Chief Okoye bịa kenenu Eze bụ n'afọ one of Okuzu gị bụ Managing Director Pellock Group of Companies na Bologna nke dị n'Italy ị na-anụ ka ọ na-aga Eze bụ n'afọ n'Igbo dogbunu ezi nwafọ nwanne n'ịdị mma n'onyoma isi ejena ọsọ ọfịa na-ekele gị odogwu anyị nọ na nke Chief Mbanefo Akụnne nke izizi n'Ọnịcha Ado akalaka binienu Padova Giji Melego Chief Executive Tropicana Shopping Center na Padova Alụsị ebu n'Igbo ndogwu alụsị n'Igbo ezi nwa biko bịa kenenu Nze Anọlọ Martins Amonfo Alụsị ebu one of our mama ife nna bogi bodogwu ebo ni biko gagana nwanne ni so Ebony Group of Companies anyị ka na-ejenu welute na nke Rafael Njirika Ogbuefi Petron Old Agwata Progressive Union n'Italy ndị ọma ka anyị na-ekwunu ndị ọma ka anyị ji aka aka ije Chief and Mrs. Sonny Obiago
Mameloro 1 of Umuchu nke dị n'Agbata. Sonic International Investment Limited na Venetia nke dị n'Italy. Hajia Verona Biakenenu Victoria Bonibo Isi mmiri Victoria Ebo Hajia 1 of Verona. Anyị na-ekene gị ọzọ nwekọ ọzọ obodo gwunu Igbo maba nwanne biko bịa kenenu Ogbuefi 1 of Obioma, Managing Director to Land Bar and Restaurant Verona. Iso na ndị ọma Chief and Lolo Anthony Ibe onye ukwu Ụpanaka nwanụ bịa kenenu ezi nwisi chidawe bịanụ ezi onye mmanụ ịdanye mmanụ Petron Ọka Senatorial Zone nke dị n'Italy. Ya dịkwalụ gị mmanụ anyị wesi ka anyị jezenu welute n'ugwu anyị nwere odogwu Prince Ndụ Udenze Eze Udenwa ịbụ Udenze Marketing Limited n'ụwa niile nọ. Anyị ka na-ejenụ welute na nke Nze Anlalo Chidozie ezi nwagwụ n'ọnụ bịanụ nwanne n'iso n'elu iso nọ ndị ọma onye ọma Eze Obinwa 1 of Ozugbo iso na ndị eji aga n'ụka. Mr. Kajetan Ekelaka Tabakini Bodogunu ezi nwafọ nwanne n'ịdanye mmanụ n'ọma Bodogwu nwoke Ọsọfịa na-ekene gị nụ anyị nwere ndị ọma nụ anyị nwere ndị ọma dị n'ụma ndị ọma mụ ndị ọma mụ ndị ọma mụ onwenugo onye mụtalụ nwa ma anyị ife ọjọọ ajụjụ ka mụ na jụnụ ụmụ Igbo biko zanụ unu ka nna jụndụ ọma sọsọ ifeọma ka na-abanụ maka na ifeọma amakanụ ya ka anyị si ka anyị wee ruo nụ na nke Mr. and Mrs. Arinze Ono Managing Director People's Shopping Center na Ravenna nke dị n'Italy. Arinze biko binie ezi nwanne bịakene nwanne n'ije mmanụ ọma Chief Abel Egbudo ezi nwanne Nzegegbu nke dị n'Orumbanụ
Taminato dobu tempo ki na sano Maka of Padova Wanne niso bezelo Iso no mamo Maka of Padova Tempo indeterminato Nagazie Anyi wesi kanyi luzenu Mane wego Ezi mwasi aguleri gano Ogi wabozi Chief Ralph Obadiegu Iso na ndi omanu